respectfully njekwa jecho ndị na side nke iso ha na moto dawa nata ijecho ka abalị bata afọrọ m dị m n'ụlọ onye nukwu ya na afọrọ m dị m n'ụlọ ebe ọ nọ ama ha gbachi nkịtị gaa first afọrọ m ya afọrọzi m ya anya again till on the 7th ihe ọ na-eme bụ osinike mgbe nna nọrọ ya osinike ọbata n'ụlọ oche nje akwa yasa nke oyi wee bụ ọ chọrọkwa ọzọ kwa ma gbachi ya nkịtị on the 4th of January wee my father nwesa ka m jee n'ebe ha nne na nna ya bi anya kọtọrọ ha ihe na ime apakichago ihe na-eme around 11 in the morning on the 4th of January 2024 apakichago ihe m my father akpọ m sị m na nna dị m ụkpọ ọ sị m nata village nwesị onwe ihe ọgwa gị sị m mba nọọsọ si ya ka ọgwa m ọgwa ya ọ sị ya natara na-ajụzokwa onwe ya ọzọ sị ya mba n'mgbe ha bịara sị m onwe ihe na-eme atọ na nwa ha ebidogokwa again that's what I said akwado nwa onwe ihe mee m jebe na shop on the 5th ya mesị ya na ya nye m ego na nna gị izi m ozi m nata so nye m ego ka nnawa mana mụ amaghị uzukwa moto na arụ adịlọ m nye m ego flight for the very first time in 5 years this guy will send the flight money as in no thinking no two ways about it will send the ego flight once na menwe ego lak ni go no akati mgbe na achị na menwe ego meji and ego lak mgbe bịa na bigi ni iburu ebujelo ndị motherless baby so na menwe ego lak will send the ego lak immediately ese nwere ego lak ati akọli fem na ba only engine because I feel no one anything me now. Yeah, but normal. So just jello my trouser too, jello 2 shirt too, tin up, go my handbag, get my flight now. That will buy on the 7th of January. No, he did. Throughout that time, when he sent me good nothing. I got on the 11th of January. Then naya na naya. Umbon dia das village had to lost yama wibia. We had my father will go to already because one of a room ni is at Alaza. 2 mune buma panaka winaka. Aka ọba jisiri m ekele ya ife so arụma azaraza because of ogo hospitals ụgbam so my parents ana bana ajụ m ka ihe why you change like this ka ihe mere na chọọchị sị na nwere anything mana ọ bụ na di m bịa ha jụọ ya at least o jiri ọnụ ya kwuo mgbe ha bịa akelecha onye kwube na ọmụ maka ha chọrọ bịa my father sị ọmụ maka ọnụ n'utilisi ka ọnụ chọrọ bịa ngwa m ife ọnụ ji wee bịa onye kwube nna ya wee sị m na ọka m kwuo ihe njọ maka chọdis marriage na ọka m kwuo ihe njọ esa na bụla m kọ ya jụ n'ọnwa ya kọ ya gasị na ọmụnwa bụ nwaanyị ya aza nsị na mụnwe nwere nete n'ọnwa kama ya na ihe me anwe dị aja nkọwara ogbolo ha jọsị nye ha nọ na mụsi ya nye m pilo na ya emelu IVF elu aka na egbu m nye m pilo ya nye m duve sorry no blọ pilo no duve nye m duve ka m wee jide onwe m ọkwa ya o wee gwa m gwa m ngwa nna ajọzikwu na ọkpali nne na mpa ya chenji sị na mụ nwa na ụmụ nwoke nwere ego na ụmụ nwoke nwere prime mana esi ya ekwuzina like that every time the first time one believe all this same thing ikwu na nwoke nwe ego nwe pride if you the second one okay all that is wee zụọ m don't say that na nwata mee ihe ọjọọ gwa ya na ome ihe ọjọọ ịjazi n'onye afọ ike ekwubekwucha my father wee iwe wee wepụta ego wee sị ya na unu ya were ego na akpọnyere n'ụmụ nwa ka unu na-eti ihe every time chedozi na ọ bụla ihe a ka ị gwa m mgbe ị na-achị bịa this girl ihe were ego gị ke na baka wee iwe maka ha my mother akpọ ya jụọ asị ya nwa ọ na-ezu ego gị ọ sị mba ọ na-eso nwoke sị ya mba ọ na-atọrọ gị asị ọ sị ya mba ọ sị ka ihe ọ na-emezi gị ọ sị na m nwere respect my father say respect in how gwa anyị 1 or 2 things o mee gosi na nwere respect so that ka anyị malụ ebe anyị ga-esi gbaba ya ọgbachi nkịtị na bifon in the presence of the elders nwere anything ọzọ okwu ọgba aka my father ji wee sị ya na ego gị ọ dị ka na onye mmadụ n'ime ịmụta isi akpalị mmadụ na ego gị ka iwelu ka nawa o wesị na ya bịa ka ha na mpa ya anyị wee sị n'ihe me ya bụ na m ga-anọ bene na nna m for 1 month first na iwe wee dajụ onye ọbụla n'obi masa m nwaanyị na onye ihe nọ na village eme na onye akwụsịgo m ọrụ kwụsị m everything ka mma nọkwa na village ma sị m na m ga-anọ so okay immediately ha step out mkpọ bịa na kwụsị guy abụghị mgbe kpọtụ na nke ị na-akpọ ọrụ your elders wee bịa ebe ka ihe me iji akpọ ha abịa ka ihe kọtụrụ ha sị ebe dị wee kwete soro gị bịa ebe a because na ịgwa ha the truth of ihe me na elders ma ihe ya iso gị bịa na advice ka ha ga-enye gị so I don't understand what you told them that brought them here wee ọgụcha the message tụpụrụ ọrụ m ọgbacha m nkịta for throughout that 1 month on the 2nd month Mpaya Debakwa again follow the 2 elders again also Zihabia that's the after the 1 month expire Mpaya Debazi also Habia or the 2 elders Kokobia apopta one again no kam Mpaya boy juma msemo no kam kwe hencho na the marriage isa daddy ajuzi na ma ojwa no nwere anything ngi kweba ma ọ bụ na onye ọbụ mụ na ya bi n'ụlọ anọrọ ya because anything nkwu na ọsị m onye ọbụla nkwụsị ya akwa ya na phone gwa ya nwesị ya no you don't do such thing anyị generally never bụ adult and onye ọbụla we time to is alone ya na o nwere anything ngi kwu ebe because ihe ọbụla nkwu na inwe ike misunderstand ya ije gwa ya ife ọzọ na achọ m ka ọ nọ ebe a bụ ihe ọbụla nkwuru ọbụla nke bụ asị ka ọ counter ya na asị na ọbụla ụtakụ si na ụtakụ at least ikwucha ya ụnụ bụ ndị elders ụna wee malụ
onye dị wrong, a cushion onye anyị advice. The elders na onye ọkọ never say yes, it's true. That is the best thing to do. Na ọ bụrụ na onye na-anụ nwaanyị anọ leba na nwere ife na-ebita ya. I was okay, na mma nọkwa next 3 months. We say okay, how many hours? I was in the years on and I'm sending a message. Thank you. Dima can send a message. Thank you for the way you are treating me. Not knowing now the first time Hanaba. No go Obama or Kona court. Now the second time on Payabia, ego bride price back a Habia Yewe. Habiazi, unfortunately, Hamano to Hagi with my father no bride price Kahawid. I would over Zika from me. Kahamana and Masina Mana and Noze. After 3 months, that was April last year, April 2024, halfway Sabia. I know, nature Kahabia. 2 days to the day Hagabia. What they call, pick the call. I said, my boy, yes. I said, no, you don't about my own account. It's a court. I said, they only put the no to dissolution of marriage. Not to know then. I said, no, you need to do Jim no, some no village. I said, na the address, the guy in the man of Lebanon, he gave us several in a hand and magic was in a phone. No, come over sign. No. Okay, I wanted my parents to Kihan, I want her. No, I'm almost like watching it until that very day. Hayabia. But when I have been to this time, Kahabia, come on, even Naya, with Joya questions. Unfortunately, that morning, my mother not prepare. You I don't prepare anything. Not run sure that this is Koyabia. No, don't cook anything. Only what I gave it 12 1 half with CJ Habiaro. Papa Hana phone. He pick up one pampa, he pick up one mama, he pick up what the guy, he pick up. Oh no, he pick up. My father going upon a pick up, my mother going upon a pick up. But I know, oh, but I can know over her. Now the boy will divorce. Hatie, my mother be with. But you get it. We look after 2 days, we will look another my second line where body man pick him. I come on line and be her. We say I don't know why, no yabia, so 2 days ago. No nabello. I say, and you're here with transport. And the moment also Tilaka, I'm in a habel. We say, okay, I don't go see pick no call. Oh, that's na no nabel. I say, hey, nobody had a pick easily the call for. Say, okay. The man I'm working okay, the Obama on a court. I say, now we are working able to go okay. So only for one like go game. I say fine. My phone after go. Yeah, was it only man we able. You know no name. Looking on one mother cambo. On one mother cambo. You know but mother get no one or one day ma in any young so my phone. So we mayor. We say on your me quick uncle Chow. Or sing that na dimo wire. No ihe yawabu ka. Okay, me. No boni akulu today say na nwe ya amanozim na nwe ya amanozim na akulu today say na nwe ya ganom na nwe ya ganom na di ya no mo ya bụ ihe okwu ka ha na-eme na nwa ma ihe ebe o ji wee welu happy na abụ nsi mommy no I'm sorry na mo kwesi bia na begi bia gwa gị before maybe they travel man not because of otu has the na ha chọrọ for emergency na enjoy in our street that was it happy as that case nothing or whatever after 5 days when nata Nachi at a baby. Come by no. Unze kwera pope. 1 year wine. Which no mono, which is a will keep. Fonina, pigeon house, I cannot even enter. What more women on our area? They say, no, boys open. No, this guy, Major Mo, and I had a near Rumaka. Kanji Yoya. Ka Pudotia. Oh, one year. Okay, that was a high oil. What do you know when we fake? And you can hear this year, maybe. You will. Whenever. You want to maybe Gano. What you mean at church? At church, you can learn for almost a month plus. I don't come ever na church. But what the rest, you no, can the inside know that taking that now. You have an Amelia in this town no more. Ha. And my side know that taking forward. What's an Amaga sign? Open up you.